Abalị atọ gara aga unu gara họzụta nnukwu ọkụ ọba taa unu aga họzụta ji niile ọkwa họzụ ahụ ka anyị na-ahọzụ ma onweta ihe anyị na-eri ma unu agaghị anyị ka anyị zuo ike họzụla na-enwero shop họzụlụ unu nwa ike nwa bụrụkwe nke igwe ewu n'azụ igwe nkọrọ gị ihe nwaanyị ahụ mere m nke akaja nwaanyị ahụ mere m ọkwụ m na-efe tọlie m elu ana m efe ifere ife ụkwụ m elu ha oge mmanya na-apa anyị na-akpali ya aba anyị ma ebe o jebe nye ka mụ na nna gbanwere ana m ejebiri ị na-eche ka ị ga-ejije anata nwaanyị ego ma ọ bụ ojikọla ego ya niile atụkwasị n'ibe ngada ebe a obi onye agaghị enwe ya aka ebe a ọrụ nwoke ebe ebe a ka ebe na-akọda ife a ọsọ nwe ya ihe ya nwere were ngedegwu zọpụta anya egbu mmadụ ọ mụa ka ị ya nwa egbu mmadụ ọka nwa yutukwadụ ụmụ okorobịa jeenụ bọọjị na ndị bịa chụpụrụ ha n'obodo a ị gazi ebe a balansị aka damejin director n'ọgwụ nwa ebe a niile mana klọb ahụ efuru na-ebuli ha nsọ ọkpakọba elu na-enyekwa ha nsọ ababa nju n'otuto agụmahịa ndị baba ji akpọ ahụ ọ na-eme etiziri aha gị takụ ịnị na ka inye ego ka ọzọ shọbụ isi gị kpọ ahụ ọnụ